Anọ m na Latin kamgbe amụga nwa. Mgburu ga-egwu m n'ala m mere ọgọgụdụ egwu m ọdọ. Mgburu nwere m ọchọte blọk ọmụ dị central lọkọ ebe dị na-akpọchie kpọọ gengem ịhụ nsi mụ na ega mụrụ. Gị hụrụ ihe m hụtụrụ na WCO otu ego o guzocha. Mekwa otu mgburu n'obodo m hụ ya otu ya guzoro chom ntụpụ ya otu ya guzoro chom. Awụgala m mmiri bọket mmiri shi nri gị ya disapia nwebere ndụ ha siri dansị ndị dị ma aka anyị nọtọkwa nga anyị nọ. Edidiri m onye ike na m ga mpeji shi ya karịkarịkarịkarị were be mmiri wụọ ya and disapia. Ma mgburu na-egbudu m gbuo ya. Mgburu mere ihe. Akwa otu mgburu gara n'ime afọ gị gaa shie chi mmiri. Otu mgburu gara n'ime afọ gị gaa ụlọ abụ ala. Mgburu a gị pụtakwara. Gị mụọ dị iche aka gị nwere gị rubara. Gị rubara n'ime CWO, CMO. Ọ gị ga-erube. Ka ugbu a ka mgbagba gị mekpachaghị anya ha na-asị ọchụkwụkpụ mmadụ. Ka adịba akwụkwọ m ọchị. Nwa ọ ga-eme gị rapado ya nya shie gị ọchị ma chi. He ga-enwe two options. Two options nke mbụ. Beji spoke ọ ga-arụ ọnọchị rechitacha ya gachi aka ego kịrịkịrị lasara na ahụ nke mbụ. Nke abụọ lekwe CS Caesarean section agwa ga-afọchi chịtara ya gachi base. Ọnụ ọ ga-awụ ọ dị gburu karịa ibu gị gị bịa gakwuru ya ka nwoke mụrụ ejima gbara na-agba. Ndị oyibo si one thing must kill a man. Otu ihe ga-egburu dị mmadụ asị m egbu ya gbuo m. Ntarị ya n'ọta afọ ụgba ya ga-efe m ọdịnya. Nlarụ Naijiria ma gawa n'ụlọ ọgwụ Uzochukwu ga-egbu edo hụtụrụ ọha nwe m ha were mma gbuwa ma afọ chịsịta ya egbuwa afọ achịsịta nwa egbuwa afọ chịpụta nụcha ụdị ihe ọjọọ nga mesi Syria section ha were oke wee stacha bịa na mgburunu fụta gị nwe ihe m hụrụ taa the last one pụtara m amụga m otu isi ya pụta guzoro mụrịa ya mgbe ọ na-apụta oke anakụ ndawa egwu ya na-agbakọ otu ihe eguzo oke ọ weta ihe ha abụọ si oke guzoro oke bụrụ ebe Chief Eshikuri Mama, you know, Kakako Bishopitoshi. Hey, him who Mpiara, yes, you got in my chapel. Oh, this account not that. Here, we have up over my microphone. Did you do it there? I was the wonder. Here was the wonder. Automatic boom. Come here, boom. You need another dakar on the size. Long blade, long water. I'm gonna You know, Murun or Kaitarechi. Okay, got an hour. Okay, got an hour. The moon on one more care, I'm a speaker. Try more. Give me a time here. My two, the more torch, the phone. Gave broccoli, I gave a much steak, don't back here. Okay, Guru bottle. I will take this water out of the mancha. Give one water, go to Waka and Guru. Akaga. I will do the deck and I'm going to connect me here. Big at 2 quid. Maggie. Abela. Makuliaka. Maga, Mama.